Biko, nke ahụ nke onye eji ebe ego si dị na-alụ olu m ọcha mmiri ofu ogene karịa mere ụmụ ogbenye tụọ. Bịa. Ụgwa ka ọ dị o. Ah, mmanwụ ka ewe. Ọgwa ọja ya mmanwụ ego ka o ji achọ ịda ada. Oke mmụọ ihe rọba kwuru n'azụ. Ihe eri ọba. Mmanwụ. Bịa, this boy, isi adịkwa this boy mma o. Adụ ka akụta ya akụ ya gba. Ọ gbaghịta ebe ọzọ akụta ọkụ 24 ihe ọtụ ka isi adịghị. Ọ bụrụ ihe na ka ọ ji amụ mmụọ. Ụlọ atọ oji gbọ ụlọ atọ oji gbọ egwu anyị. Ị ka iwu onwe mgbe ịla agala. Ịla agala ịhụ ya gụla mmanwụ ngere mgbe ị latara. Ndị mmụọ. Ei, ọ kpọtụkwara foonu biko. Agbawara gara aga. Wai, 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 wai. Ọwa abụọ dajiri ozu. Ịgbalute na aga mma nwoke ya. Ọ ma ama ọkọ ọdụ ẹkọ sef. Mana eme ahụ kara ma ọ lọchiri ụzọ ọ họchara speed adị isi adịrị ya mma ọ dara kwupụta ọnụ. Ọ kwụsịghị ọ nwere ihe nkwụsị ịdọ dị stupid. Ọ nwata chi na chi nwata chi na ọ ụlọ dara kwụ gaga nwe mee ihe ọ na-eme. Mgbe o ruru na ọga m jikwa alụ nwa gbajie nwa ọga m jikwa alụ nwa gbajie nwa ọkpa. After ebe mmadụ juru ọla ahụ ka speed enyi ha akọrọ nsọ. Thank you.